testimony, and his media team now programmed the testimony in order to showcase it. They now went and hired an idiot. They hired an idiot to come. Em, biko, ife m na-ekwu kịta abụọ abụrụ ife ọzọ bụ Fada Nwebe Joy. Biko, biko, ihe a bụ the first video m na-eme m na-akpọ gị afa. Yes, and ị mara abụ m onye na-akwụ n'eziokwu, and I fear no man, and but I respect human being. Fada Nwebe Joy, with due respect, end this broadcast of a thing calling Zion, calling Ebuka Obi, calling anybody. The thing is becoming too childish. I called you on phone the other time, call you several times. Ka mma na ị ga-akpọchi ya mazụ, and this is the main reason why m ji chọ ịkpọ ka mma na my call wu to order, but you didn't pick my call. But I believe so much that every video m ị ga-eji ekpọrọ ife. Biko, you are my brother. I don't like the way bloggers are carrying you, eburugu ana na comment all kind of nonsense about you. You are a priest, for crying out loud, and to the best of my knowledge, you are not the only reverend father in Nigeria. Enwere thousands of reverend fathers, enwere thousands of Holy Ghost fathers, priestly, highly ordained by the Most High God, but they are seeing all these videos, they have never put mouth. Somebody like Father Oloma, somebody I respect so much, he has never put mouth and he doesn't want to put mouth. Many men of God, but etu isi etizi ọnụ n'ife a every day, every day, akpọpe camera, akpọpe this thing is becoming childish. Ọ bụrụ na ị join go content creating and or pro a blogger, you tell us, egwa anyị, anyị promote your page as a blogger. I like m eh mụnwa bụ a blogger. I have right to carry anybody's video as long as I did not insult anybody. I have right to carry any video m fụrụ na internet. That is the reason, main reason why anybody ọbụla nọ na internet today should be careful. Ife ọbụla i mere today, you don't expect that JPAC will not carry it. I will carry it 100%. As long as you are the person that posted it, I will carry the video. Onye ọbụla ọsọkwa ya bụrụ n'ụwa, as long as I did not insult anybody or defame anybody. Sir, biko, with due respect and the anointing of God ka dị n'ime gị, because ama nnọọ Chukwu kpọrọ gị, kpọrọ m mere gị ordain. Onye bụ a reverend father emere ordain by archbishop, emechi gaa Italy, gaa ebe ihe na-aga aga, gaa America, gaa oziọma Chukwu, gaa ihe niile na-aga aga. Biko, I am your brother and bụrụ onye Anambra, bụrụ onye Ụkpọ. Ozugozie, ozugo. That first video i mere that time bụ video kụrụ ha ma gbaa kwụsị ozugbo. Your respect would have been there ma ọ bụrụ na ị mechiziri ọnụ, hapụzi imezi video, or imebeziri onwe gị ihe ụka gị, mebere onwe gị your own adoration. Because guy, your intention of doing the video is very okay, mana o nwere ka mmadụ esi bekarị akwa ebe mmadụ nwụrụ, asị na onye agburu onye ahụ. Ebe ịfụrụ ana m akwụ n'eziokwu. Ọzọ kịta nkwuchakwa kịta, people ya asị JPAC, ọ dị ka ndị Zion akwụwana gị ụgwọ. All I know is the truth. Ọ bụrụ na Evangelist Ebuka Obi post okwa video ọtọ bụ ụtọ react ya na ya, that is the way, main why everybody gaji adị careful. If I fuck up today, people dey carry my fuck up. My wedding day, people carry me, defame me. I no do anything. All I know is that na my wedding nwetere m love, nwetere m followers, nwetere m connection. So sir, biko, butuo gbaragbara fee ofe na-adị njọ. Imekarị ife a, people ga na-anịghị anya na ịdị jealous. Why that na ị na-eme ka ị prove a point? But why prove? Why trying to prove point? Ị ga na-emeta onwe gị dịka onye isi ndị ara. Ka amara nke Onyenwe anyị Jizọs Kraịst nọnyere.